kedu na onye ma this native doctor ị na-afụ na this video a ga-eje n'igwe okwu na nke bụ eziokwu ọtụtụ ndị dibịa ama nkwe wee gwa mmadụ n'ụwa just watch this video ka ife ihe na-ekwu imechazi akịta ka barụ metụrụ m aka na share button gị share this video nke bụ ezie bụ na nwere ndị nọ n'ụwa tara na a na-agba mbọ mana mba ha na-agba na ha gbacha mbọ mebi mmadụ nwere ike ịgbacha mbọ rụchaa ka enyi mgbe onye a ga-eri ọ na-erizi ka abụzụ dịka mmadụ ịgba mbọ tacha afụfụ ka o nweta nnekwu ego along the line nwetawa obere ego so ụfọdụ ụmụ ihe niile anyị efere ya so n'ihe na-edistọpụ so ụfọdụ ụmụnne anyị tata efe anyị nọ n'ime ya mana ha nwa bụ na ha nwa amagbua nọọ ihe dị ntu a ka e nwere ike ime ma ọ bụ nọọ usoro ihe dị ntu a ka anyị eji were ga-eso ihe dị ntu a ka ọ kwụsị mana ụfọdụ na-esikwu na ụfọdụ anyị nwa bụ aka ndị anyị nwa bụ ndị dibịa bikos na mmadụ nwere ike ịbịa beru na sego ngị nakwa na ihe dị ntu a bụ problem ya na ị nwere ike nwa dibịa ruo ọsị onye a na-agụkọ ya ma ọgba ha na-agụ ya kpọbata chi ya n'ụlọ na ihe niile ya dị mma yes mmadụ ịgba agụ na-adị na mma and agụ ụwa mmadụ bụ so na nọmba 1 tin bụ ihe ga-eme mmadụ mata o nwezi ihe ọbụla onye a na-eme ihe onye a na-eme nwee ike na-eme gịnị na-enwere isi ka nna ha si na na-adị mma mmadụ ịmata chi ya nụ ha si ya gị na ọ dị njọ gị nwee dịkwa na-achụ àjà n'isi gị ka ihe na-eme na-aga mana ọ nwere ụfọdụ ndị ọ bụ na tarị na ha kpotusiri agụ ha kpotu agụ a cs na ha kpotuo na agụ ha nwa achọzie ịma ma ọ nwere àjà a na-achụ ma ọ bụ na ọnwa àjà a na-achụ ruzie na onye gbakọtazie mbọ ma mgbe ahụ ọ na-agba adịghị aga ka o si eche o nwere ike ọsizie na agụ ya kpọbatara n'ụlọ na ya ma ọ na-arụkwa ọrụ ọ ya na-ebute na mmadụ ga-akwụrụ ọtọ yi na-ehihie na-agbazu agụ like 5 times ọ nwere ndị na-eme akpọ ha mtarị na asị m na-agbago ha agụ ebe dị ntu a na ọnwa ihe agụ ha mere ha na ha agba na ha eje na be nwa dibịa dị ntu a gbachaa agụ na agụ arụ ọrụ agụ gị ji anọ ya ofu ebe agụ gị abịa buru jee bute ihe bịa nye gị ọkwọ nwere mba ị ya agba bọọlụ chụba àjà agụ gị wee sikwe na àjà ị na-achụ na mba ị na-agba wee na-enyere gị aka like ịbịa tarị na ndị amụsụ enwere ndị amụsụ ị na-ene anya so na nọmba 1 tin nụkwa ọ bụ na mmadụ azịnụ na mbọsị a ga-amụ nwata sef n'ụwa na ọ na-enwe ndị iro nwe ndị enemi mana ọnwụ ụfọdụ na-emapụta na eberivu na azịnụ mmụọ ha niile na-agbazi ya na ha dọgbute ha na-achị ha n'ụlọ na o nwezi ihe ọzọ ha ji na-arụ n'ụwa na ha onwezi ihe gbasara ha na ịdị na-achụzi àjà maọbụ ịdị enwere ndị amụsụ enwere ndị ogbonuke enwere ndị mmiri enwekwara ndị otu ụwa na ọnọdụ ka ndị ya na mmadụ iso were ebe ụwa bikos na mbọsị a mụrụ onye ka a nwụrụ ibia ọ bụrụ ofu ụwa niile gbaa gburugburu adịrị amụ ofu onye n'ụwa gbaa gburugburu mbọsị a ga-amụ mma nwoke a ji amụ nwaanyị mbọsị a mụrụ nwaanyị a mụrụ nwoke ị na-aghọta mana ụfọdụ ndị mmadụ a na-amụ ya ọ na-eme onye ruzie enu je kpotu agụ ahụ enyezighị ya ihe nụ ọbebe ma ọ bụ ọsị na agụ nwa dibịa ahụ o jiri ebi ya gbara ya na ọrụ mana nwa dibịa agbata ya iruzi o nwere ike o jekwa be nwa dibịa ọzọ ka m nwezie ya na okereke narị ụwa o nwere ike nwa dibịa ahụ agbakwarị ya afa sizie ya n'okorie narị ụwa ọ hapụzikwa okereke ahụ nwa dibịa nke izi ọ jekwara bi ya gbara ya n'ọya bụchi ya jekwa je kpọbatakwa okorie ọ bịakwa nọ inu nwa dibịa ahụ ha na-aba aja achụkwa àjà ọja achụkwa àjà gbaa mbọ marakwa ma ọ nwere ihe ọzọ sokwa n'ụzọ ya na ọ kwesịrị ntu setụgoro chi ya ka ọ na-esetụrụkwa ya ọ rilasịkwa na-agba mbọ o nwere ike kwa ọnọkọtakwa ntu ya bikos chi ụwa mmadụ bụ na wọnsị i nyere chi gị ihe na ihe ya aganarị ya aga o nwere ike nke ahụ ọ ji abịakwa bịa yakwacha chi ya o nwere ike onye ya ihe we obere ọ gbakwa nkịtị bikos na nkịtị ahụ ọ ji agba bụkwa na ya bụ chi ya mere gabanụ ịmanụ ogbochikwe na ndị ọzọ bụ mmụọ ọzọ sokwa onye ahụ agbara agụ ahụ were bịa ụwa so ọ na-emezi na abịa gbara mmadụ agụ ahụ onye arụzi ọrịlasị o nwere ike onye aje kpotuchazie okorie biden ihe na-eme na-emekwa o jekwabe nwa dibịa ọzọ ahụ o jekwara bi ya nụ asịkwa ya n'oke afọ nọọ ya bụzikwa onye ụwa ya ọ hapụzikwa okereke hapụ okorie kpọbata oke afọ mgbe ahụ onye a na-eme ya ka nke bụ problem na-adị ụfọdụ ndị Igbo be anyị na ụfọdụ ndị ebe anyị na-enwekarị na site n'ihe gbasara chi ha bikos na ọ nwere ụfọdụ na-ahapụ chi ha na-enye chi ndị ọzọ nri nke mmadụ ga-ahapụ be nna ya bụ nga o si were n'ụwa je na-enye chi nri si n'ọfọm ikwu nne ya ka ya si were bịa ụwa widat na nna ya ejego be nne ya jee nụta nne ya na-aza afa be nna ya ahụ iruzi asịghị na isi be nne ya obi ụwa onye arụkwa hapụ chi oje na-enye chi ọzọ nri ha ncha so na problem ị bịa n'ihe gbasara ndị amụsụ bụ na ha nwa ama nji anya ha ga-afụ ka ihe na-eme n'ụwa na-aga aga o so na nọmba 1 problem ugodi bụ nke ndị amụsụ nọmba 1 bụ na amụsụ ga-amonitọ ga onye amụsụ ga-ama mbọsị ego bịara n'aka onye amụsụ ga-ama mbọsị ego ahụ ntu isi eri ego ahụ ya gbata na mmadụ ga-anọ ịtụ achebe
na ego bịa ha ya n'aka na ya ga-eji ego a ga-eme ihe dị ntu a wọnsị ego a ga-abata onye a n'aka onye ahụ echere anụ datin ọ ndị amụsụ ndị ogbonuke na-ebute ya chi ụwa mmadụ ya na-eme ya ihe na-ebute ya bụ ndị ogbonuke ndị ekwensu ndị mmiri like ndị mmiri bụ na ha ga-eme onye ahụ eme na ọ kpata na ọ ma ndebe mana ụfọdụ ndị mmadụ a na-ama na problem ọbụla a na-enwe n'ụwa nwụrụ n'usoro dị ntu a likewise like na onye jere ụlọ ọgwụ emere labụ mebi afụna nọ na-arịa ụkwara na nke a fụ na nke a nọ na-arịa malaria na nke a ga-enye ya ọgwụ ụkwara nyekwu ya ọgwụ malaria ya bụ na ahụ ya chịkọrọ ọnụ mana ụfọdụ ndị mmadụ na-ekere m na adọtu ha n'agụ na o nwezi ihe ọzọ irofuzie na onye ahụ bịara ụwa ahụ kpoturuchi ya na onwere ndị mmiri na ụfọdụ na-enwekwa uchi na ụfọdụ na-enwe agwụ nsi onye nwere oke agwụ nsi kpotuchakwa chi onwe ya n'elu kpotucha ya na ejekwagosi ya tụrụ agwụ nsi anụ agwụ nsi ajakwa ekwe ka chi onwe ya nye ya ihe ntu o si kwesị enyi ya so na ya na-agwa ndị mmadụ bụ na gịnị mere na onye rụrụ ọrụ chi eminuzi ya na mmadụ amata na chi ya nụ na o nwezi aja ọ ga na-achụ n'ụzọ ya bikos na chiwu ga na-emekwa ka ike yi ya ndị amụsụ a na-agwụrọ ha ọgwụ mụrụ amụsụ siri ike amụsụ buru ibu amụsụ so na nọmba 1 tin na-edebe mmadụ amụsụ so na nọmba 1 tin na-egbu mmadụ bikos onye amụsụ ma ụdị katara bụ o nwere ike iji were so mmadụ onweta mmadụ ma ọ bụrụ na onye ji anọghị ọfụma onye ya na chi ya ji akwadoghị ọfụma so ihe bụ ihe gbasara aja ogbonuke m na-akọwanụ like ị na-anya ebe a ihe abụ aja ogbonuke anyị ga-achụ achụ na nke a bụ nkata dị nke a bụ ụkpa ka anyị na-akpọ dị isu a ntụ efu ọ dị ihe ebe a na ka a na-akpọ ya aja ndị amụsụ mana ntụ aja dị ebe a na ụfọdụ ndị mmadụ na-eme ha pụta n'ụzọ fụ aja achụrụ na ụkpa lidis maọbụ aja achụrụ na nkata lidis ha bịa ha na ya afọ akpati ozu a ntu a ihe onye a ga na-ekwu bụ na onye ma onye agbachikwure tii na akpati ozu onye ma onye debere akpati ozu ka ọ nwụọ Holy Ghost fire this and that mana ịma na onye a debere akpati ozu a abụọ mmadụ ka o ji gbu na aja ka o ji ya were chụ akpati ozu eji achụ aja ndị amụsụ eji achụ aja ndị ogbonuke eji achụ aja ndị uchichi bụ ha bụ ndị amụsụ ogbonuke bụ ihe na-eso mmadụ abịa ụwa eji achụ ụfụ mmadụ ụchụ n'ahụ ịfụ akpati ozu eji achụpụkwa mmadụ ọnwụ na mfu like na nwa dibịa nwere ike ịgbachara mmadụ afa na ịgbachara onye afa na ọ bụ na onye ọ bụ na ọnwụ na mfu dị n'ụzọ onye ahụ ihe egote akpati ozu gote ya akwa oji maka akwa oji ka eji eru ụjụ egote ya akwa oji were ya bupụ onye ahụ ọnwụ na mfu n'ụzọ ya so ntu a nke a dị na-eji achụ aja ndị amụsụ nke a na-abụ nkata bụ nwaanyị ka eji achụrụ aja bikos na nwaanyị bụ nkata ka o ji eje ahịa nwaanyị a na-eji ụkpa eje ahịa o nwoke bụ ihe na-eme ojebe ahịa o were ụkpa je ahịa ya kpatara na mgbe mbụ na efu ndị mbụ bụ ndị mbụ na-eje arụ ji efu nwoke ma nwoke jee n'ubi nga ọ na-arụ ji ihe ọ na-eji ebu ji bụ ụkpa na baskul ka a na-eke edo mfu ntu a n'anya nna m nnekwu mma m haji ya nkata ka a naghị ebu nwaanyị bụ nkata ka o ji azụ ahịa ya so na eji chụrụ nwaanyị aja ogbonuke na ọ bụ nkata ka eji achụ aja ogbonuke nwaanyị ụkpa ka eji achụ aja ogbonuke nwoke aja ogbonuke a na ka bụkwa aja ndị amụsụ like ịbịa na ụfọdụ ndị mmadụ na like onye amụsụ nyebere nsogbu anyị jee gota kii were kii enu were kii a na-agbachie na-agbachiri amụsụ ọga a na-agbachi ya ọ na-arụ ọrụ bụ ezie mana ịchọ ka ịchụ amụsụ ka ọ dịrị gị izi chụbara ya aja si a na-esiri ndị amụsụ nri o nwere ka a na-akpọ ọkụ a na-egote ọkụ gote akara gote agidi o nwere ya na-akpọ agidi were ya sie nri amụsụ bupụrụ ndị amụsụ ha erie ha ewepụ aka n'ụzọ onye a faina mana ọnwụ ihe na-ewo ndị amụsụ iwe n'ụwa bụ na mmadụ ga-anọtarị na ijebe dibịa weje gokọtasị aka igote akwa oji na ntụka anụnwa kụkọta ihe niile a debe na ya na-agbachi ndị amụsụ na-eji achụ mmadụ wee bikos na ịgbachicha amụsụ ahụ ịgbachiri ihe ahụ ọ nọ na enye anwụ nwa oke enyere amụsụ a ya rie ka ọ wepụ aka n'ụzọ gị iwee gbachicha amụsụ a dị nkwadobe na gị na ndị amụsụ ga-afait ka ha mara ihe bụ obi gị marakwanụ nke esi kwado wee na-agbachi ha mana aja abụọ aja ị ga-akwanụ bupụrụ ha ihe ọbụla bụ ihe ọjọọ ọbụla anaghị ebute na ndụ gị na ngị na-akpa ya na aja n'ụkpa maọbụ na nkata na-ekpara ya na bupụrụ ha na nwaanyị na-akpa na nkata nwoke na-akpa na ụkpa ịkpacha ya ntu ya egote ọkụkọ etieti ihe eji eji ọkụkọ etieti ebe achụ aja ndị amụsụ bụ maka na ọkụkọ etieti ebe ịbịa na nwunye adịdị ka a na-akpụ ya nụ na oyi bụ akwanụ na ọbụbụ ụmụ ịbịa na nke oke a na-akpọ etieti ebe bụ ọkụ ọkpa ọkụkọ bụ na o sidebe nwunye ọkụkọ ya ka eji achụ aja ndị amụsụ ihe eweta ya ụka oji wee were ya ntụ ọdị ụfọdụ na-apịagbu ụfọdụ na-eji mgba egbu emechaa ya ntụ ya were ya na-eme gịnị agbara isi mmadụ ihe abụ ewu dị ihe abụ ewu dị imenụ
nazi na ewu like ụfọdụ nwere ike igbu ewu na-abanye mistekiri na abọpụta ya nwa n'afọ maọbụ ewu ịnọkọta ntu a mụọ nwa ya akaghị aka ya na-akpụ ya ntụ ọ dị bụ ukwu ewu ntụ ọ dị na ọ bụ ukwu ewu a ihe eji ya achụ àjà ndị amụsụ eji ya achụ àjà ndị ọhịa like na ndị ọhịa na-abịa ihe na-eso mmadụ abịwabụ ndị Ogbonuke na-enye mmadụ nsogbu asịghị na mmadụ na-anọ ọnọdụ akpata akpasasị nazi na mmadụ agaghị akpatagbu ego debe na mmadụ ga-eme biznes na ka m nwee ya ịbịa na izi biznes ya akwụ onye ahụ ụgwọ onwe obi aṅụrị na biznes ya kwụrụ ụgwọ ka ọ jezie ka ọchị dị mma dịzie ọzọ ije n'uke abara n'ime ya oge enwezi isi ụfọdụ nwere ike asịghị na chi na agụgụ na-egbochi ya ya chi na agụ na-eme anụ mana ihe na-aka egbute ụdịrị ya n'ụzọ mmadụ bụ ngene ndị amụsụ ndị Ogbonuke so na ewu a ntụ ọ dị na-eji achụ àjà ndị amụsụ were ya na-achụpụ àjà ndị Ogbonuke so na ihe eji arụ ọrụ ndị amụsụ eji achụ àjà ndị amụsụ ka ahụ so ọ dependị na ntụ esikwa arụ nke ya so m sị na ya gaziri nwoke gaziere nwaanyị ya gazie nwanne m